Igbo kwezuonu. Odogwu ndị Ọka jide ebube, triple presido, odogwu ndị Ọka jide ebube. Nsogbu adịrị. Ọmụ na my man na Agama, MC Agama, agbago m ya na-edega aha MC Agama ka e wee ka Igbo Union Cote d'Ivoire afọ akwa idekọsịgo aha ndị ga-abịanụ, dịkwa afa ndị echichi. Edego mmadụ 700 people. 700 people. Ọkwa na St. Ejido ka a na-eme ihe na AC Hall. Confirm. Ma ọhụkwa onye ọbụla ya abịa biligodo ọtọ ka m foto mba ọta anyị kọba ị ga-anyị ama na-ejide ya ị ga-eji ma ya nke ndị bụ ụzọ daha. Edego m aha Nze Ejike Williams. President General Igbo Union Cote d'Ivoire. President General Igbo Union Cote d'Ivoire, dego aha ka onye ọzọ idere aha ya. Onye ọzọ m zara aha ya, triple presido, Omeka nna ya. Onye nwa organizing committee chairman, dewe ndị ọzọ nụ. Ok, edekwala mmadụ dịka Honorable Bright C nke Njika. Onye ị na-akpa aha wụ honorable ka ọ general secretary general ka ọwụ onye ahụ secretary general ka Abi? ke ndị. Ok, edekwala m aha His Royal Highness Chief Emmanuel Chukwuma. Igwe Adazi jide ebube, odogwu ka ọwọ ndị a ka chọrọ ka onye ọzọ idere aha ya ndị a Ok, ka chọrọ. Edekwala m aha mmadụ dịka Chief Shigbo Ojukwu Isiala. Eze nwa mmadụ nụ ọ ya edego aha ya. Idere aha gọvanọ Enugu Steeti, Peter Ugwu? Ee, aha ya na aha ya nọ. Ka ke aha ya gọvanọ Anambra Steeti ka idere aha ya? Ee, aha ya nọkwalekwa ya. Edekwala m aha ya. Ihe menụ ịma ndị na Busha triple presido ka m kpọchiri agha azụ, biko, ka m na ya setụlụ. Ama m na ị na-agwa ha nọ 21st Sunday, 21st November 2021. Ana m agwa ha. Ị na-agwa ha ọfụma. Make sure na ị na-agwa onye ọbụla ka ha gara iche the date ịma taa ya na-eyi abịa Igbo tradition. Elezi ebe ọ na-akpọtụ dị sef? St. Ejido Treshiville, agwaghọ m gị. Ok, chefuru m echefu. Ihe mee ma ọfụma ka agwago m ome ka nna ya obere oge a na-abịa n'ọfịs ya na next 5 minutes ka ọ tụọ onye na-abịa ha, onye na-enwetara ya ka ọ tụọ ya, ha abịala, ndị ọzọ ya abịa ka anyị jee na nke obe ka nna ya ka anyị jee hazie ya. Honorable himself. Ji nwayọ, ji nwayọ, Udo ji dị, nwayọ. udo dị, nwanne. Kama mma Na we continue. dey there, na we dey there. Anyị nọ ebe ahụ live. Push me, I push you. Kai kai. You know the sour. I dey never leave. You sure dey? Only you waka come. Okay. Gaa m n'akwụkwọ, gaa m n'akwụkwọ. Ndị aha gị, ka aha gị, aka aha gị m na-ede. Aha m Eze Fine Boy, mmiri ọkụ, wa m eze kaikai. Mmiri ọkụ wa na-eze kaikai. Ere ka party ị chọrọ ka m daa, ka program na-ede aha gị. Ana m aga Igbo Union, eze ihe party ha na-eme ebe a ka m nọ. Ya ka iji tinye isi na mmiri a na-awụ ebe maka ibe ada aha niile dị na Igbo Union end of the year party. Gaa m n'akwụkwọ, Aka gị n'akwụkwọ. Oo, ndị be anyị so egwuregwu ebe ha kọọ ha, biko, ọ bụ na aha gị ka m na-eje, nwanne, biko, it's not for you, it's not for pikin, not esi hɔ ka anyị na-aga. Onye na-agwa m amaghị afa m. So, ọ mụwa ka this boy nwụrụ n'ala. Mụwa ka this boy mara mmiri wee bịa ebe a. Ọ rapụ m. Nyaba. Obodo ekwelugo, anya nwachawago. trendybeats.com. Pụtago ife mebego. Ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu. Ofe na-akpọ ọkụ nwa na-ebe ebe Ịhụla menu siri ike. Ndị ọma, ndị ọma. Ndị ọma, ndị ọma n'obodo. Ọsịsọ. Ana m anụkwa n'ife, ana m anụkwa n'ife, ana m asịkwanụ ndo okwu ọbago n'ego menu.